Hey! Which mood there? Okwu akpụ n'ọnụ. Okwu akpụ n'ọnụ. Ọkwa saịdị eni ka mmadụ nọ wee mee vidio na-agwa ụnụ na akụrụ ụnụ phase 2 na-ekiri avane. Ọkwa saịdị eni ka nọ wee mee ịgbada n'ime ime. Lekwa anya ahụ na anya kịta saịdị ahụ ka nọ wee mee vidio n'ime ebe a ka mmadụ na-akpụrụ wee jee mee vidio. Ụnụ na-ekpokọrọ ego na-ekpoyi mmadụ na-eye a na-adụ bigger than you can ever imagine. Onweghị any side ye ebe a ya nọ nwe egwu mmadụ wayo. Onweghị any side ye ebe a ya nọ nwe egwu mmadụ wayo. A na-abụrụ ibu mbụrụ moto kịta na-agba na ana I can drive ka m gbala okwu asị ọsọ I can drive like ebe 10 to 15 minutes aka na-agba na ana, and that is from this side o. Hazi ekwu okwu return wa back. Hazi ekwu okwu return wa back. Ịghọtana? So a na-ekwu ye ọdụka ya asị na ife a na-ekwu na amaghị ife a na-ekwu. Ọdụka ya asị na ife a na-ekwu na amaghị ife a na-ekwu. Ife ifele eji wee na-ekpo aja ebe awụ. Ị na-anya ifu na aja awụ aja ọha emina ọ ka ebe a wee dụ mma fọ ndị mmadụ ị na didi ide. Gbafelu ndị wayo, gbafelu ndị wayo, gbafelu ndị wayo. A sịkwa ya na ezu ga-agwa ha ọgụ na-eye a na-anakpucha ma n'ime ebe a niile je nọrọ ebe a na-eme vidio anakpu na anya ọnwụ na onwe one video dị online ụnụ ya achọpụta ebe ehipụgasịrị aja ịgbada n'ime na ebe katapila notere aka ahụ ine anya n'ime ebe n'ifụlụ katapila nọcha n'ime ebe ahụ, katapila nọcha n'ime ebe ahụ and now n'isi ebe a kịta nwere ụzọ gara ifụrụ ebe machine si apụta ha si ebe a ha ga-agbada down there eje mee vidio. Ọ na-ewekọrọ ego na-enye ha onye riere ego enye asịra na mmadụ merie ọnụ makwa onye nwụ ọnụ makwa na onye nwụrụ ịmụ mmadụ amụ mmụọ ga-amụ ebe a mmụọ ga-amụ ebe a mmụọ ga-amụ ebe a na-ekwo ihe ọgwụ nwoke nọ live evukwe ọgwụ onye nga ọkpala ahụ ọgwụ onye nga ọkpala nọkwa nwere etisie ka mkpu ike ka ụwa nnukwu onu mụ erie ego wu abịakwana bele ezugo akwa abịakwana sị m ezugo ka anyị dragi onye ahụ ezugo ka anyị dragi onye ahụ ka ahụ nna ka ewu ya emeda dragin na-eye. The good thing is that n'ọlụ na-akwado n'ike ịghọtago end the 100 days fasting very successful. Nwa obere oge kịta in a matter of a week's time ebe a niile and the more places a na-clear ya do covered with this sharp sand. Ịghọtago in readiness ị na-efu na na-eticha street light now. Onwe one thing ọzọ nchọrọ ka m kọwakwala ụnụ ka ụnụ ghọta. A na-atụrụ ogologo onwe n'ebe esi wee kpocha ha ya na from down ebe ni na-atụ aka down phone ma down ebe ni na-atụ aka onwe n'ebe esi wee kpochaba na from ebe ni mma ntụcha ma street light that side a ya esi wee gwu wayo na do too much. I'm only pointing them to you. Okwe for side ya across ilu eba side ya ni ebe ni na ahụ no vacancy there ba no vacancy there ba ebe ni na right round there ba e shenu go wa do down na onwe ebe chance do na-ekwe anya ama na nnagbo n'ime ebe a na oye mikpu abi okay thank you aja amaka o efuru n'ime ebe ni
inere anya ebe ni kita inere anya ebe ifuka caterpillar ebe a kita bakwala ime aka na ekpocha na. People can go to any area in this land ebe anya ada elu ebe a niile kita ilogo kita ba n'ime ebe ni. Somebody can follow from any angle na kpute n'ime ebe ha asụrụ asụ gba video go. Then another one ebe a kita na-ekwu onye na-aga ebe ni fụrụ onye ji nylon aga ebe ni ebe a kita ụzọ galie wee gbagobe na school. Now na mgbada side a ka na-alụ toilet. Somebody can as well pass through that side no dey no na-eje somewhere ọpụkwa ebe ahụ ebe anya mmadụ anyị elu o meghekwa video go o meghekwa video. Enwe so many location ebe a mmadụ nwere ike isi wee bata ebe a bịa gba video. Echi imulu anya echi imu n'anya asịkwana na ezu ga-agwa ha ọkwado oke mkpa. Share this video ka nwanne ufie ka enyi ufie ka ikwu na ibe ufie. Ọnụ mana ịmụ mmadụ amụ na enwere m grade 1 na ịmụ mmadụ amụ mmụọ ga-amụ ego ahụ elili ọ bụrụ na 10 million ụka elili mmụọ ga-amụ ya do ka 500 million ụka elili. Nekwo na ihu mo and at that if is go to capable of doing eleba na mụnwa wezugo ya gwa na elebe na ana isolugota. But for now we'll go tina abayo eleba ana ndị fans m yeso we gota ana na ana ndị Zion. Ndị fans m unu yeso we gota ana na ana ndị Zion. Zion wụ nke anyị ka wụ nke anyị ịghọtago mana ihe echelu ịghọtana onwe ebe eji ọsọ agbakwuje hapụnụ ndị device golu ways ankere egodu ndị na-awọshi anyị amara ezi nwanne com Abania Chigozie Bushila Abo Josie Carlo Nebunta Kensel Bresson Washington Bres Odi Peter ndị nke m daalụnụ. Share this video and then mmadụ nụrụkwa onu mo ebe a kịta ada ebe a mmadụ esi nwe ebe a kịta baa n'ime ebe a jeme video ebe a ka baa n'ime o ebe a nnọ kịta ada ma afụ nwunye o ebe even ebe a nnọ sef I cannot see it but ọ bụrụ na ị na-anya ị afụ na ebe a caterpillar adụ kịta bala ime nakpuo ana ebuka ọ bala ime kịta nakpuo n'ime ime beni mmadụ ya pụta ukpu ebe a kịta nọrọ ebe a na-eme video gwa na ife awa na ha ekpochaba na ngwa onye mara ebe ọzọ caterpillar na ọlụ ebe anya bịa egosi m ebe ọ bụrụ nwere ebe ọzọ caterpillar na ọlụ ebe a jee gosi m ebe ọ ka m fụ ịghọtago. Emmanuel Nwachukwu, people like you wegu mgbabje golunu anu ofia the Zion Byland from community biano ka mani onye ngo ọgbala onye ala so mkpọtụ ka ụnụ ya ada enye common sense na aya enwe ife mma amụ ụfọdụ ife mma amụ ụfọdụ n'ime ụlọ amụ n'oge luo ife mma adụ ụfọdụ n'ime ụlọ mụ ụfọdụ n'ime ụlọ amụ n'oge luo ụnụ ya sị na ụlọ amụ na-etu aka ọdụ the Zion Byland from the community hapụ ndị Zion ya dụrụ ha na ndị community ọ gbasahụghị ọkwa nna amalụghị owo ewelu na ego jenye mmadụ si na ego ana ewu Zion ka ewu ndị community okay ka njuzie gị ajụjụ in your individual capacity ife Zion na-eme n'ihu ọngụ ya eme nwe ka ịmụ ife ya wuluzie nnọọ na Zion ego ha na from community ọgụ Zion anụ nwuho ọngụ nwa ya anụ in your individual capacity. I am asking you ọngụ nwa ya anụ ọgụ Zion anụ nwuho ọngụ ya anụ bịa golu
mgbe elebecha na ụfọdụ n'ime ụlọ ebe a nkwụ kịta nwere ike ọwụ na ana okeke ka nkwụ ebe ni kịta mmiri adụ nwere ike wụla ana Chigozie ebe atenti adụ nwere ike wụla ana Emeka side ya kịta katapila anọ nwere ike wụla ana Johnson elebe ụfọdụ n'ime ụlọ egocha na ebe a na-ekwu ihe ọdụka a na-egwu egwu akwa ya akpọ ebe a nkwụ kịta nwere ike wụla na John ka m kwụ n'elu ife a mahụ m ebuzi biko ma akwụgharị n'ime moto n'udu mmiri a igwu a na-eti bikon ọ na-esi ike etikwa egwu a na-eti bikon after 10 minutes agbacha vidio abịakwa bụrụkwa bikon etiri ịghọtago so sa na-agwa gị owu onye mara asụ ọsụọ n'ikwe ịma asụ ịsụọ n'ana around ebe a niile wee gbada down ego kwo na ebe a ego wuye efukwo your money efukwo ebe a niile folu wee gbagowe ma anya moto mmecha kịta mme evidie ka ngosi go ka iwe marizi ebe eje gosi gị ana ka mmara ebe eje gosi gị ana ife abalụ n'ime ife asi ebe aba n'ime ife asi ebe akpọtụ ya ife across ilo extend ya ka ezi ebe dị ife ha na-elesi gị ana ọ bụrụ na ha gbara na Zion enyeghị ndị community ndị ngọkpala enyeghị ndị Zion ana wee na-ajụ gị ajụjụ wee sị ọngụ ya aka ndị Zion wee menwu ife do na ana yes or no ya aka ndị Zion wee menwu ife do na ana yes or no jụọ onwe gị ajụjụ a enwere so many ndị ngọkpala n'ebe a happily ha very happy na ọrụ na-aga n'iru so ngụnwa onye Anambra steeti na-anọchite ndị ngọkpala ọgụ I am asking you ngụnwa onye Anambra steeti na-anọchite ndị ngọkpala ọgụ iwu onye ngọkpala bịa igolana ibe ewelu ụnụ gbalụ content bịa golana ma wawuzie na-elesigo gị ebe a emecha emiti ego ndị go na ndị Zion emiti from ebe unu ya emiti ịkros oyilo ebe elewecha ụfọdụ egocha na ebe a kwụ ụgwọ ndị 10 plot ndị 20 ndị 15 etu a esi wee gocha na ụfọdụ sefụ more than mmadụ 5 ego na 1 plot ụfọdụ more than mmadụ 10 ego na 1 plot a na-amarụ gị ka ọkwa kịta ya anụ oge emecha alụ unu ebewe akwa si na agwa ha na agwa unu ebewe akwa si na agwa ha na agwa gụ na onye na-ekwu na-enyelu ha ana ka ọ na-elebelu ha ana iwu onye ngọkpala kedu ife wu your business ịzọpụtacha na ana nke ụmụnna gị flefu nke ahụ iji ego ogo na Lagos ndị ilus ijego zọpụtacha ha na-agụ ịgbagasị so many places family land ụnụ na-azọ azọ ịzọtacha na ene ụmụnna ụnụ ọ ya ejiwu ndị ngọkpala ka ị bịara ịzọrọ ana I am asking you a question a na-akọ n'enu na a na-akọ ndị otu kwema ndị otu mata ya asị ya kwema ndị otu mata ya asị ịza akụ ụfọdụ n'ime unu enwe sense I'm sorry to say that many of you enwe sense ụfọdụ n'ime unu many of you enwe sense ife nwere sense n'ime unu aka nkụ ife nwere sense n'ime unu aka nkụ ha aka nkụ ị na-abịa ịza ana ego na ana ụfọdụ ana hia more than mmadụ 10 egogo 1 plot of land ya nụ nwa ogodo na ya okay hapụzie ndị Zion ha lụzuo ego fa hapụ ndị Zion ha lụzuo ego fa because na Zion lụzuru ego ha is that enough reason ngwa ya eji wee lụzu nke Zion lụzugodo 5 billion ebe ọ dọọ ha ka ife ngwa lụzuo
1 million kita inyebe mkpọtụ bebe akwa ebe niile mmadụ anya nụrụ ife Salon lose godu 50 billion here ha they can forfeit it and move on ngumwa lose 1 million here iye di nwe iye di nwe iye di nwe mana na-ekwu ya ọdụ ka ya asị unu echelukwa ka ndị eche na-abịara ebe ya ịma aka nwanne abịaghị ịma aka hia na-eyi ọlụ na-aga n'iru hia na-eye hia ọlụ na-aga n'iru katapila n'ebe a ngụba katapila n'ebe ọnụ katapila n'ebe a lụrụ 50 ma n'ime ebe ni ma katapila aha a na-agwa unu gee ntị na katapila n'ọlụ ọ nọ n'ime ebe aha a na-agwa unu geenụ ntị na katapila n'ọlụ hia na-ekpochawa na katapila ahụ nọ hia katapila ahụ nọ hia nọ kịta ịchọ kịta eje nene vidio ahụ gelu saụndụ katapila je gosi ụda patakara katapila nọ n'ọlụ efie weta na ọ na-eme na-ekwu ihe na-ekwu ihu a ọ na-aha n'ife Ngozi mesịrị you are mounted Ngozi mesịkalụ mmego a na-azụ ụfọdụ ndụ ha sị na ọnwụ ka ha mma ha na-azụ ndụ esi na ọnwụ ka ha mma bịa goro ananụ egwiri bịa goro ananụ agwago m unu na ụfọdụ n'ime unu ejelu ụfọdụ n'ime unu nwere ike anaghị enye gị ụwụ anaghị awụ nya ịnyakata moto na-ejezi na Zion ground na-asịzi ndị mmadụ usikwo nga ọkpala ka ị na-efe ọ ga-ejuzielu ndị agha ka ndị agha ya gwa ịbakwana n'Imo steeti Aba na ịbapụ onu n'Imo steeti Aba fish pond ka ihe ji a na-ahụ eme ma ije ebe a kọwa ụgụ ọ ije ebe a zụọ ezi ọ ije ebe a were emebe ranch ebe a na-azụ efi ebe ụna ha anụ ife ụfọdụ n'ime ụnụ anyị elewe ga na ebe dụ 4 hours or 3 hours ọkwa agbalụghị na vidio efie ịkwụ ụgwọ oge ole jirizi elu ịya agba plenu bata hia ịya anyagido moto 3 hours ilubuho ebe a na-eje ife amakwa na alụ m ụnụ atụ gwa ụnụ na a good example wụ na nkwọ Nnewi do na Nnewi mmadụ pụtasịgo o nwere ndị ha na mmadụ na-azọ indigene ịghọtago fọ ndị a na-ekwu indigene o nwere onye ya na mmadụ na-azọ indigene hia o nwere onye na mmadụ na-azọ indigene iwere onye nga ọkpala bụnụ ka ọwụ but you should be happy na a project do like this gbadatara bụnụ and not sabotage it. You should be happy. Ịghọtago onye ọna wụ onye Nnewi mana nkwọ Nnewi wụ blessing to ndị Nnewi. So and that is why iji afụ ndị Nnewi na-adụ so welcoming to ndị visitors who bi na Nnewi. Ndị Nnewi na-adụ welcoming to ndị visitors who bi na Nnewi because na ha mana development do na Nnewi ta do instrumental to both visitors do na Nnewi. Alụ hotel na Nnewi kita ọ na-esel. That should be your point. That should be your concern. Ịghọtago? So ụfọdụ n'ime ụnụ anaghị elesi ụnụ wụ ana ụnụ ya eji wee mee poultry or fish pond ma ụnụ ewere emere ebe a na-azụ pigeon. Ebe ụfọdụ n'ime ụnụ enwe sense. Yes. Very soon ụfọdụ ya eje na anadụ na nkọ Kano ma ọ na-Enugu mewe video. Eme video agbaghị ọkwa ifuru ebe ni MTN mask enido. Ịma na onwe polu dị ebe ni. Ifu polu enido ebe ni kịta. Ebe ama ntu polu ahụ na Enugu ka nkọ. Ọ nọrọ ebe a kịta ọsịgo. Ọkwa ifu polu eni. Ị nọrọ na polu ahụ kịta atụ iche ọ daa na Zion a. The same polu a dị ebe ni nekwa ya ebe a. Ịghọtago? Ịkwụ ụgwọ. If I had interested nwoke ịkwụ ụgwọ. Ife had interested na nwoke ịkwụ ụgwọ. Analogo ego vum ibewe. Ụfọdụ n'ime ụnụ wụ nnụnụ ada ebe a ka ụnụ ya asụ na anụ ụnụ. Ife nnụnụ a na-efegharị. Nnụnụ a ka nkụ ebe a. Nya ka ụnụ ya asụ na anụ ụnụ ya ego.
anadugo secured nwezie ndidi nwobele oge enyewu notice na elewe na ana ikolu mụnwa agbago ọwụ n'iwu follower of Ezugo eme ha announcement ya you will buy. Well, I will ensure that as many as us nọ na this page ye gotanwu nke du legit nke onwe onye go na ya akụ asịrị na ịghọtago nke enweghị onye go na ya akụ ọnụ nke onweghị onye go na ya adụ aka n'ọnụ nke ya wee nọlụ na ịnọsi ike nke ya awụ go na ịnọlụ na onye chọọ ka go na eke ọnụ go na ya akọwa ọnụ because na ịmana ndị kwụwụ n'azụ karịrị akarị ndị kwụwụ n'azụ karịrị ife a na-ekwu anti oge I greet you. Karịsịa nwanyị. Chineke. Fụrụ ya? Ifụrụ ebe ndị n'iyi akwa nọ kịta ụfọdụ na-eje mee na ha na-aga ụzọ kọtụọ n'aka ekpe jee mee vidio. Ifụrụ ebe a m zoomuru kịta tele ezigbo aka ahụ. Ebe a nzoomuru kịta tere ezigbo aka ọ ka iwe malụ ha vast na na-agwa gị fad ha mee na ha na-aga ụzọ ha aka ụtụkwa wee gbagowekwa maka otekwala aka ebe a kịta ha pakịkwa blọkụ a kịta bikos o nwere onye mere vidio ebe blọkụ dụ aṅara ide ekwu atụ inu nkịrịka nkụta onye ọmara eburu ịchọ ọzụkwo ka ọ mara chebezikwa onye ya akpọrọ gị afa na ebe a blọkụ adụ kịta ekpochakwara ya wee baa n'ime ndị mmadụ na-eje ebe a na-eme vidio na-asị unu ekpochaba n'ana gwa na onye ahụ sịrị unu na-ekpochaba n'ana ya gwa m some part of ngọ ọkpaala ebe katapila ahụ o ji ekpocha ana nọ achọrọ m ije ebe a je duo eme advertise ana gwa na onye ahụ gwara unu na-ekpochaba n'ana ebe ndị phase 1 ya ka phase 2 gwa na onye ahụ na m sịrị ya nya gwa m ebe katapila ahụ na ọlụ kịta na nga ọkpaala ka nje nyere ya ka m advert ya na a na-agwụ na ifo na ya anụ wọ na-ego dashiwa mmadụ na aha n'ife ọkarịsịa nwaanyị of course now live on ground ịghọtago ndị mmadụ aha n'ife ama ife ndebe anyị eji ha n'ife like this ama ife ndebe anyị eji ha n'ife mobile opportunity bịakwara like this ndị mmadụ achọkwana ka a sabotage anyị complete oge ndị ọzọ suppose ide enwe aṅụrị ụfọdụ a na-ebe akwa ịfụ ka ndị ejenti si etrupu nya ụfọdụ eje wolu 1800 bie polo real estate yiri na-agbagharị ebe a na-egwu ikasị signboard n'ugbo ndị mmadụ na-egwu ikasị signboard n'ugbo ndị mmadụ na-egwu ikasị signboard n'ugbo na mbụbọ ndị mmadụ si ya na-ele ana ihe blame ụfọdụ ndị community nyere ha aka anara ego eri opportunity ọkọl ha but once obodo na-agbagharaghara nwe ndị ji ya alacha aka so ihe blame ụfọdụ ndị community ji were alacha aka ihe blame ha nọ ịghọtago you won't blame them ihe blame ụfọdụ ndị community ji ya alacha aka ịghọtago mugu fall o mugu erie ya ịghọtago aja juru eju ebe a sand filling nwobere oge kịta sand fill chi ebe niile gwakwa na onye ahụ gwara ụnụ na ha ekpochawa na kontena na ha ekpochawa na aja anya jekwazie gosi ụnụ ka ịgwa m na ọ na aja ahịa ada ebe niile a apart from side ebe ya wee mechazi ife a na-eme nke wọọlụ ewe speed zie up nke wọọlụ ewe speed ye up ịghọtago
So if I na-eme ewu ka o wee dị mma, whether they support ife a na-eme or they support ife a na-eme, ana nga ọkpala akwụgo n'ọkụ owu na ọkụ igo n'ọkụ. Ịghọtago? Congratulations to ndị nga ọkpala onye osokwa ogo wụrụ. You can benefit from this development, whether you own your men and eziokwu or not. You will benefit from this development. You got to go. You will benefit. Can benefit from this development. How much more? Yes, you can benefit. But if I name okay, where do job? Neighbor only Igbo Land not to go secure. No problem. They go to save. They go from the right source. Or if you ain't you gotta go. If I win out the reason that you get where to Johnny got from the right source. He got from Zion. Man immunity cover. Man a security corner so. Man no way go no cast where pota. You gotta go. 1 minute. Man no way go no cast where pota. Na aka carry aka yeso na so. You don't even need to put your money. What you need to do is to go and sit down. You gotta go. Aka. Ike. Abata no obo. You gotta go. The wahala there back at our and dojobo 80%. So, keki esizi wema na ibaita na akoma. Ebe dojobo. Ebe den kosa kalele ndendozi. Opportunity. Eno reketa machine ofu ana agafe gasi woni ilo. You gotta go. Ana hesta moto. Na hefuputa moto. You gotta go. Na hefuputa moto. Maka odo ha like this. Odi ga he debe. Eje hefuru moto ozugbo. You gotta go. Eje hefuru moto ozugbo. Na agwa gị ihe ekwe. Ife a na-agwa gị ka o wee dọrọ mma. Aya dị ekwe oke weda na ngo ọkpala enyere Zion ana ọ na-enye Zion ana. Nke ha agbasahụgo. Ife Zion na-eme ewu ka ha dụsho na ego wood secured. Na ego wood safe. Na eri ego eri. They said allow us. Let us be in front. You got na? You got to go. Allow us. Let us be in front. Let us take the risk. You got to go. You got to go. Okwa family man na ebe ahụ. Okwa family man na ebe ahụ. You got to go. Allow us. Let us be in front. So that if anything happens, nyata na Hawaii, Zion chọrọ iji ahụ ha wee ghọrọ mgbe ahụ. I nwere problem with it. Ọwụ na onwere ego onye ya efu ka ego anyị nwa Zion fuo. Ọwụ na onwere ndị okwute ya ada na ahụ, nyata na ahụ anyị nwa Zion. Yeah, that is the only reason eji wee gwa uchelu. Onwere any other thing. Zion we of course, if Zion chọrọ ịrụ n'ime nke ọkpala ebe a, it's a big city within a city. So everybody will be accommodated here. But wait. Everybody will benefit from here. Or if I let us do everything we can. Then we will give you opportunity to be part of this development. So that your money will be secured. So that you will know you can go and sleep with the right source. Igbo actually former. Ị na-achọ ndị nwere address. Onye ya we chụgharị ya afie. Ndị nwere anything to lose. Ndị nwere anything to lose. Ha enwe ha address. Ha enwe ha afa. Ohụ ndị ya we pụtakwa afa. I say okay, no. It ends there. But when you buy from the source, only if they will stand the makanafa kalela kare hang will ebu they can go to anywhere. Ever go Nabia? Okay. The other go, they can go to any length to make sure na recover if you flave. The one anya for your sake. The even no na Peter say abubum for your sake. The way oh no can emeri ife ni now. The even na Peter say abubum here. Ọkwa ka o wee dị mma lekwe ife nọ na-amatọsi akpụkpụ m ebe a ka o wee dị mma
ụfọdụ n'ime ụlọ ya appreciate kwe isi thank you kịta ezugo daalụ ọnụ na-ebe ndị ya na ndị obodo so many people na-enwere aṅụrị lot of ndị obodo na-enwere aṅụrị ụbọchị ya emechi kịta 100 days fasting afịa na-asụ ebie pa niile afịa na-asụ ụdị ego ya bata nga ọba ala ndị mmadụ ya si ọgụnụ maka chukwu ka nna agwa ụdị ego ya bata na nga ọba ala ndị mmadụ ya si ọgụnụ na-eme ịghọtana so ọhọ ife a na-ekwu kere ebe ụlọ ya esiri kwado gị ebe why not ijesi nke ebe eni ebe ego nna gbada ọ katapila akụ na-eje na onjọ iti kiki na katapila ka e katapila ọ this one deba nke a kịta ahụ deba nke eni itu n'etiti eni jenụ si ebe eni nya ọ dị isi express unu ya esiga unu pụ ilo kịta na agbago si ebe eni wee kọtụ ebe a ịghọtago so ọkwa nna ama unu suppose ịdara ya appreciate ma appreciate ife ifuru owu ife ndugudu n'ide eme maka ọkwa ifuru ijele I cannot talk without making reference to ijele. I cannot talk I cannot talk without making reference to ijele. I want him oyim na maka agwara na mu gbara agwa West boy oyim na maka agwara agwa wajo oyi I want ijele etu ansi we na-etiri unu mkpu ebe akịta unu achọghị ikweta ọkwa ife ọma ka na-emele unu ọkwa ife ebe a ifulu is a welcome development to ndị nga ọbala onye ọwụna gbalago na ọnya weze na ife na-eme ebe a ya eme onye ahụ nọ up against the people of nga ọbala onye ahụ anọghọdụ up against the people against Ebuka Obi or Zion onye ọwụna sịrị na ọwụ onye nga ọbala mana na ọ sịrị na ọ ya abịa kọsụ trouble ebe a na onye ahụ nọ up against the people of Ngobala on the Ngobala versus him or Zion or Ebuka Obi or Aku Zion versus Onya. You are rising against the people. You keloki yesi ekunu onwere ife na gunume ino katapila bidolo ino katapila na ekpu bata aja ino la na ebu bata block ino la na egwu ife ino la na aka ife na-eme ịnọrọ ka na-akọfụsi aka n'aka ọnụ efu ebere Igbo na-eti ọnụ a sị na agbala aka na-azụ ana onye jiji ya na-akọnye ji n'ana ọhọm ukwurie ọtago anaghị anọrọ okwu na ụka gbọ anaghị nọrọ okwu na ụka ana anọghị n'okwu na ụka mana ife a na-agwa gị ụwụ for the sake of clarity and for the security of your money. Ke we do show na ebiti ile go ga the right place. Onya we fe just chelu you will still die. Also kete you know all your mass get said pium of your ba. Kiti ona afio. You got to go. You can buy, develop and do whatever you want to do. Chelu shopping complex, chelu hostel, chelu anything. Umwa ya no here. Numbers of people ya no here. Express adugo go agwa project eji here agwa project eji here ihe eti mkpu ya agba n'aka na agwa project eji here ya agba n'aka project eji here ablobere project. It is not a small project. Go so nwelu obodo nwo community ya ma no di project ya na ache batabe ha resist ye ke yesi we resist this is Empire Igbo Nation Palace TV. I greet you people. Kelo ki yesi we wulu onye obodo e ma na di project dey to a hospital ya do here, university ya do here, secondary school ya do here, shopping complex ya do here, church auditorium ya do here. A lot of hospitals nwekulu different than Ngalaba ya do here, hotels ya do here. Ya lower shop n'ogonogo ile a niile kịta wee gbagobe shops ejue beautiful buildings are erect here around here. Now the good part again is that my filling stations ya bata here because ila kịta Balo Port Harcourt, Balo River State no ni ila kịta agba video kịta a lot of motos River State apụ
ndị na-eje Owerri, ndị na-eje Aba na-use this road, ndị na-eje Port Harcourt from different places. So ila ya do more economic viable. Ịghọtago? I alụ ma itiri joint ebe ya ahụ ndị na-eme njem pụtafie ha na-akpọ jerie nni. Now concentration of people here ya eme na ile ya do more economic viable. Ndị niile na-agbafe ile a na-eme ha pụtazie ha malụ na-enwere esiti nọ n'ime ebe a. Ịghọtago? Enwere esiti nọ n'ime ebe a. Ana m amụ ndị sịrị na hello? Huh? Okay. You want to go? Huh? So, you want to go? So, if I na-agwa gị ọbụla akụkọ ka a na-akọrọ gị, if I na-agwa gị reality, iche ekwe na wolu nwayọ ka a ghara ịnatụ ego gị. Ịghọtana? Ka ị ghara ibe, ka ị ghara ịkwa akwa. Kelu na anya ka ife a na-agwa kịta efolo ebido okwu n'isi o efolo ebe niile ị na-afụ anya, ebe niile akịta ị na-afụ efulu speed. Anọ m n'ezigbo speed o, efuru ya ebe a baikwa ebe a na-ekwe anya ịyafukwa ebe katapila inekwa anya n'ime ebe a ka mba isaidi a efukwara ebe katapila kpochara. Efuru ya ebe niile a na-eye na ebe katapila si wee ga ụzọ. Efuru ebe niile efulu ka speed ya up ka i wee ghọta na-eye ebe niile efu katapila. Ebe niile efulu katapila enyego mark na ebe niile efulu kịta katapila nyelu mark na. I hope na ị na-afụ ụzọ, ị na-afụ ọkpa katapila. Ị na-afụ ọkpa katapila. Ọkwa ị na-afụ ọkpa katapila ebe niile a na-eye ebe niile efulu ọkpa katapila nọ na efulu ya ọkpa katapila nọ na ebe niile efulu ọkpa katapila nọ na-eye na-anya ma n'ime ebe a. Ọkpa katapila nọ n'ime ebe niile efulu ya. Ọkpa katapila nọ n'ime ebe niile efulu. Ọkpa katapila nọ inside this place efulu. Ọkpa katapila nọ n'ime ebe efulu na-eye ebe niile efulu. Ọkpa katapila ka nọ na yo nekwe efukwara ya efu ka esi wee sụchasịcha na nkọ. Katapila agafe go ihe na-eye efu m ukwu isi dara ada. Efuru ya ọkpa katapila nọ n'ime ebe niile efulu. Aka na-agbakwuo ọ ka ngosi very ebe a dum very important now. Efuru ebe a ife niile ahụ mgbalụ efuru ebe a
Ifuleba. Ifulia. Iwe gbagobe. Eh? Ebe niile efolo. Caterpillar no n'ime. Evenji we na gosege efa. Aye chigakwazi back na site again. Onwekwa ka osi we do will update you from the site. You gotta go. Zion we move. Eh? Dalo no ndeba.